Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu. Aka mbụ onye nke gị Maazị Oyakachukwu. Abịa m ịkọrọ gị tata ka ndị Igbo si anụ nwaanyị n'oge gboo, na ihe mekwa na di na nwunye na-ebi bigide ka nka na-agbasaghị agbasa, na-ada ewekwa na esemokwu dị agha ụdị nke a na-ewe kịta. Ha ebigide ka nka zụọ ụmụ ha ma zụọ ha chee ha nka. Na mbụ, nne na nna ga na-ene anya si kedu ebe ha ga-eje wee gọọ ọgọ. A na-ene anya ezinụlọ na-eme ọfụma, ha ga-eje wee gọọ ọgọ. Nwa nwoke na-eto, ọ bụrụ na amụọ nwata nwaanyị nne na nna ha chọrọ ka ọ nụọ, ha eje mee ihe a na-akpọ, abịa na be ya na-akpọ itinye akị n'ite. Enwere ike ama m ya na-akpọ ya na bụ maka Igbo na-asụ n'onu n'onu. Eme ihe n'isi nwa ahụ, betrothment ka ndị oyibo na-akpọ ya. Asị anyị wabụkwa ya ga-anụ nwa. Ha mere ihe n'isi nwa ahụ na ha ga-anụ nwa ahụ, ezinụlọ ahụ na-abịa ebidogo mewe ọgọ. Onye a sị na ọ ga-anụ nke obere ahụ na-eto, a na-agwa ya na ekwe ebu nwunye gị. Nke nwaanyị na-eto eto, a na-agwa ya na ekwe ebu di gị. Ha ncha a na-emekọ dịka ọgọ. Ha ga na-eto n'ịhụnanya, o nweghị ga-enwe mmụọ imegide nwanne ya. Nke bụ na enwe ike ịmakata nke nwaanyị na-adị nọkata ọ gaje binyere ndị nke nwoke ahụ ihe dịka n'oge họlide, o jee na be famili ahụ sị na a ga-anụ ha, ha nche ebie. Ọdịrị na di ka ọ na-anụ beden ndị nne na nna, nne di ya na nna di ya a na-azụ ya dịka nwa nke ha, ọ na-afụtakwa ha dịka nne na nna ya uwe ha na-eto. Ya ka a ga-emegide. Nke bụ na mma nnukwu m si na ya pelu mpe na-ewe mgbe ọ ga-aba na-eji ugbo, di na-anụ ya akwụta ya n'azụ ka ike ha fee egwu na ya. Ma ọ bụ na ewe ihe o bu wee na-anata ugbo a, di ya anara ya buru nke ya na ya. So otu a ka ha si wee na-eto n'ịhụnanya. Mgbe nwaanyị ga-amata dị n'ọnụ agụdị bụ nne na nna ya bịa ga na-agwa ya na ọkwa di gị bụ ihe a, emechezie abịa mee ihe n'isi onye a. Mgbe a ga-emezi ihe n'isi ya ọfishali, ọ na-anabe di ya. Dị ụtọ na ha na-eto, and di ya tọ ya ọfụma. Ọ na-eto na-atụ ya ụjọ, na-akwanyere ya ugwu. Nke bụ na ewe ka a ga-esi wee bikata, nke nwaanyị ewe ọnụ ịbawara di ya mba, ma ọ bụ ime na ya na-anụsi ọgụ. Na ebe ka ị na-eme ụdị ebi ya, ụjọ a na-atụkwa gị. Nke nwoke na owu ya ama mmekwe na ihe ọbụla ọ ga-eme ka o megide nwunye ya, because ọ nọ na-ekiri ya, ọ na-eto, ọ dịzie ka nwanne ya. So ịhụnanya ha ga-atọ atọ. Ya ka Igbo ji wee kpọọ ya di a specialist na ndụ nwaanyị ahụ. O ji abafta sị kedu ebu di nwaanyị a, who is the special man of a lady, di nwaanyị a. Otu a ka ha si wee na-anụ nwaanyị. Mgbe a na-agwa gị nwoke ama mmegbukọ nwaanyị maka na ọ nụtara ya n'obere nwa, maka na ụmụada na-arụ ọrụ, ndị ikwu nne na-arụ ọrụ, ụmụ nwaanyị a na-anụ anụ na-arụ ọrụ. O nwere ihe ọ ga-abụ nwoke mee nwaanyị, ụmụada nke nwaanyị abịa na be ha, maọbụ abịa kpọrọ ngwa ha na nwoke ahụ ga-ebukwe mmanya na-achịkwa azụ bifo wike ịkpọchite ya. Etu a ka ha si wee plan chọọ onwe ha, ihe wee na-aga. Nji wee na-ekwu n'Igbo wee sistem ha ji wee na-ebi nke ndị ọyị abịa na-abala anyị. A sị na nkụ dị na mba na-eghelu mba nri. Mana ka ndị ọcha bịazi abịa mepe anyị anya, gwazi anyị na nwaanyị kwesịrị iji aka ya chụzuo nwoke ọ ga-anụ ma ọ bụ na o too. Ndị nke a ka anyị na-emezi kịta. Den anyị wee na-esokwe n'ihe ụfọdụ dị ha. Onye ọbụla chọziri iji aka ya chụzuo onye wegoro ego, maọbụ onye famili ya ji ego, maọbụ onye ọfụ na-emebe ọfụma. Mgbe ụfọdụ ha chụzizie ihe a, onye na-eme ọfụma obere oge ọma na-emezi ọfụma, ịfụ na ọma nna oji nwayọọ mee gịnị naba. Maka na gịnị, ọ maka ego a ka o ji wee bata. Mana ọ bụrụ mgbe anyị na-ekwu maka ya, ịfụtago onwe gị na ị na-anụ di na nwunye, na ndị ị ga-eso ozi ihe ọbụla dapụtara ebe ahụ na-achọwa solushon ka unu ga-esi wee bi and ka unu ga-esi wee mee, ma o were ego ma ọ dara ogbe, unu ebie ma bikwe n'udo, mụtakwa ụmụaka ma zụọ ha. Ọ bụ taa bizi na afọ onyonyo anyị ifolo anyị.
ma biko tụsala ya ozi a ka ụmụnna anyị ndị ọzọ wee na-esonye n'ihe anyị na-eme. Udo dịrị onye ọbụla chọrọ udo, ma mụta na ka onye si eme ka ekwesị akpa ya.